Odema ekelela m nwaafọ Igbo ebe ọbụla ị nọ wee na-ege Igbo ana masị na ọ ga-adịrịrị gị na mma. Ọkwa otu a ka anyị ji abata na nke tata n'oge nzukọ ndị Igbo. Ihe wutere unu maka ihe mere ede jibe enwe mana kama efi anyị ga-agbanara anyị ga-egbubi ya ọdụ mana ihe wutere unu na ya ebido kpọmkwem n'elekere 3:15 kpọmkwem dịka anyị si eme ya. Anyị sigoro ka i wee were ego wee na-ayọrị wee na-eweta onwe abum Chizzy anyị ga-agbapụ ọsọ ozigbo n'imebe ihe niile nke anyị ga-eme n'ụbọchị nke tata. Unu amara ndị ka anyị si eme ya. Oge anyị bịachiri azụ na-ewepụtagasị ụmụ okwu ole na ole nke anyị ga-atinyegasị ọnụ n'ụbọchị nke tata. Mara na nzukọ a bụ nzukọ anyị na-eme ebe a n'asụsụ Igbo yeleye. Anyị anaghị agwa asụsụ Igbo ọgwụ ebe a. Ya bụ oge anyị ga-ebido wee tie ebe ọnụ n'okwu. Ihe ị ga-eme bụ ịkpọ igwe ya afa gị na Igbo wee sụọ Igbo yeleye. Mana ị ga-atọgoro ntị na mara isiokwu anyị na ihe niile nke anyị ji bịa n'ụbọchị nke taa. Abụ m Chizzy anyị. Ọdịmma ka anyị gbapụ ọsọ ozigbo ama m na ịnụ nanụ nke ahụ egwu a bụ iji gosi gị na eche etinye ọnụ n'okwu nke anyị ga-ekwu n'ụbọchị nke taa na ị ga-asụrịrị Igbo yeleye. Nke mbụ anyị na-atinye ọnụ na ya otu anyị na ugbu a ndị ọchịchị na ndị isi ala Igbo kpebiri na ha ga-aga taa wee jefu onye isi ala anyị bụ Buhari ka a gwa ha ma kpaa ọgbụgbọ kpaa nkata gbasara ọdịmma ndị Igbo. N'uche nke gị kedu ka ị ga-esi alụ na asị gị tụọ ihe ị ga-agwa ndị isi anyị n'ala Igbo ka ha gwa onye isi ala bụ ihe bụ mkpa ndị Igbo. Ha kwuru kpebie nke a na mkpụrụ ụbọchị 3 gara aga oge ha mere nzukọ n'obodo Enugu nke ha ji wee kwuchie ike na ha ga-eje wee fụọ onye isi ala ka a kọrọ ya mkpa ndị Igbo ndị bịakwara na nzukọ a nke ha mere n'Enugu bụ aka na-achị obodo Enugu Ifeanyi Ugwu anyị, aka na-achị obodo Abia Okezie Ikpeazụ. Ndị ọzọ bịakwara nzukọ a bụkwa ndị dịka onyeisi ọhaneze gbaa gburugburu ya bụ Ichie nna ya Wodo, onye ukwu ya bụ onye ndu ndị nta n'ọnụọgụ n'ụlọ omebe iwu bụ onye omebe iwu enyi na ya bịara sokwa na ndị bịara nzukọ a. Jim Nwobodo so na ndị bịara ya bụ aka chịbụrụ ala Enugu ya bụ ala Anambra n'oge ahụ gboo o so na nzukọ a. Onye omebe iwu bụ Victor Ume sokwa na nzukọ a. Ha bịachara ya ebe a ka ha nọzi wee kpebie sị na tata na ha ga-agafu onye isi ala anyị ka a gwa ya mkpa ndị Igbo. Icheta na ka anyị nọ ugbu a na-emechiri ọdụ ụgbọelu nke Akanụ Ibiam nke dị n'obodo Enugu. Ụzọ dị iche iche n'ala Igbo mebiri emebi. Nchekwa sokwa na-echere ndị Igbo aka mgba. Ụmụ ihe dịgasị iche iche ka ha chọrọ ije wee kọrọ onye isi ala gwa ya mkpa ndị Igbo. Ya bụ na ha gara na ugbu a ije kwuo ọdịmma anyị na gị. Ọ dị mma ka anyị ga-ekwu nke a ka ị ga na-atinye ọnụ wee na-ekwu n'uche nke gị ha kwesịrị ịgwa onye isi ala na ha ruo ebe ahụ. Anyị ga na-ekwukwa maka unu amara na ihe a na-akpọ alụ ya ugbu a bụ maka ego ndị ọrụ bekee a na-eme nzukọ na-akpa alụ maka na icheta ndị otu ọrụ bekee wee mabụrụ ọkwa na ha ga-aga gbaa abụbụ ọrụ mana tupu ha a na-eme akpọ na ha kwa na-emegazi nzukọ dị iche iche. Ndị ekweta na nke a na-akpọ ọgbụgbọ ka a ga-esi ma ka a ga-eji wee mee ụgwọ ha abụrụ nke dịka ha si wee kwuo ya gboo
ịma na onye isi ala na-ewega abịaghịrị aka na ndị Igbo ọkachasị ndị na-alụ ọrụ bekee chọrọ ka a tinyekwara ha ụgwọ. Onye isi ala wee mechaa n'oge ha na-achọ ịdọ ndọrọ ndọrọ ọchịchị ịha ọkwa ọchịchị onye isi ala wee sị na a ga-elebara ya emechakwa eweje anụ n'omebi wee kwetakọrịta emechakwa abịa ya aka. Mana kemgbe ahụ ndị otu ọrụ bekee na-asị na ihe a ekwuru na ọ ka fọtụkwara na-emebekwa ihe a kwuru mere na ha mara ọkwa abụba ọrụ. Ọkwa ịma na emechichagasịrị ebe esi abata ya bụ oke mba Naịjirịa na mba ọzọ nke dị debere ọkachasị ka o si dị na oke anyị na ndị Togo ebe a si abatagasị emechiri ya wee na-asị na ụmụ ihe na-ekwesịghị ekwesị ego ekwesịrị ịda na-ewetagasị na o si n'ebe ahụ apụgasị. Ya bụ na a chọrọ ịhazigasị ihe ka a mara na anyị ga-akpataba ego ribe nke emere n'ala anyị, ihe emere n'ala anyị, mara na aga eme gịnị ebido wee mere ya jiri ya kpọrọ ihe. Makwara na ebe ndị na-ezubata ihe si ụmụ ihe dịgasị anya ka eji wee pichie oke mba Naịjirịa na mba Togo na mba dịgasị na oke dịgasị iche iche. Ọ bụ okwu a na ka m na gị ga-eji wee tinye ya ọnụ. Mana ị mara na anyị bụ ọnụrụbe nwanne, anyị na-ekwu ya kwa mgbe na-ekwu ya, ọnụrụbe nwanne agba n'ọsọ. Ọkwụ ya ka anyị nọ ndị si Ọnịcha na-abata, ụfọdụ n'ime ha na-eti mkpu, ha na-ezigazi ozi dị iche iche si gbatara ha ọsọ n'ọkụ na-agba ahịa na Ọnịcha. Na o bidoro n'ọpa Iweka wee na-aba ebe dịgasị iche iche na Ọnịcha. A na-ekwu ka a na-ekwu ụgbọala ibu mmanụ ọkụ eji akwụ ụgbọala, a na-ekwukwa na nke a gbapụrụ ọkụ wee si ebe agbabanye ma na-awụnye ma n'ime ọwara mmiri ebe ahụ ka a na-anụ na ndị o merere arụ dị na-anụkwa na akpacha ya akamabeghị ọnụọgụ ndị nwụrụ na ihe awọm a. Anyị wee na-asị onye ọbụla na-eke nkwụcha, maka na ike nkwụcha abụghị ụjọ. Ndị a niile ihe a niile metụtara n'Ọnịsha, ọkụ gbara ngwongwo ahịhịa ma ndị ọkụ merụrụ ahụ na ihe ndị ọzọ. Anyị na-asị unu mgbaa ndo unu kanụ. Ewe ndị ewere ike ọ bụ na ha anwụọla maka ọkụ nke gbara n'Ọnịsha bidoro n'ọpa Iweka ebe ụgbọala ibu mmanụ gbawara wụgasịa nwanye mana ọwara mmiri ebe ahụ ka ọkụ nọrọ wuru wee si ebe a wee na-agbazi nke na-agba n'ahịa na-agbakwa. Ọzọkwa anyị na-asị ndị niile nke a metụtara ndonu Kano, onye mara ka a ga-esi ire ha aka ka nyere ha aka. Ọ dị mma, m ga-ewebezi okwu unu cheta ihe anyị na-ekwu maka ya bụ na ka anyị na ugbu a ndị isi anyị n'ala Igbo nọ n'ụgbọ mkpụrụ ụbọchị 3 gara aga wee kwuo na ha ga-ejefe onye isi ala maka ọdịmma ndị Igbo. Ebugasịrị ka rụtagasị aka na ụmụ ihe na-eme n'ala Igbo ugbu a. Ọdụ ụgbọelu nke mba na mba nke dị na Enugu emechiri ya. Ka emechiri ya anọgide na-echezi ka ọrụ bido. Ọ karịa na ihe dịka mkpụrụ ụbọchị 50 emechiri ọdụ ụgbọelu a, ebe a na-ekwu na ọ bụrụ na ebidoro ọrụ n'oge ahụ emechiri ya dịka ha si kwuo na a ga-emepe ya na ngwụcha afọ a na ọrụ aka agụbago. Mana dịka o si gbojuru dọrọ ugbu a, ndị mechiri ya na-ekwuzi na ego ha na-atụ anya a ga-eji dozi ya adịbeghị na ọbịabeghị na abịabeghị ya aka. Ụzọ dị n'ala Igbo mebiri emebi, ihe dị iche iche nchekwa
na-echekwara ndị Naịjirịa aka mgba, mana ndị isi anyị n'ala Igbo, ndị na-achị obodo dị iche iche n'ala Igbo ekwuola na tata na onye isi ala ga-enwe nzukọ ka ha kpaa maka ọdịmma ndị Igbo. N'uche nke gị, kedu ihe atụmatụ gị na-asị gị tụ ya alụ ndị ga-ezije ozi ka ezije, ọ kedu ihe ịfụrụ gbasara njem a gara ime? Ọzọ wee bụrụ na emechigasịrị oke mba na mba ebe esi ebubatagasị ụmụ ihe dịgasị anya a na-atụbata asị ka mara ka were na ebe ndị na-ebubata ihe na nzuzo na-anaghị atụcha ụtụ isi, ka mara na ga-ahazigasị ụmụ ihe, mara na ihe dịbe anyị ma ọ bụ nke a machiri amachi a sịrị atụbatana sikwa ụzọ nzuzo wee na-abata, mara ka a ga-esi gbochie ụmụ ihe a na ihe ndị nakwa nchekwa ịfụ na atụbata ihe ezuru n'ori na ala Naịjirịa. O socha na ihe alụtụgasịrị aka eji wee mechie oke mba na mba nke Naịjirịa na obodo ndị ọzọ dịgasị iche iche. Anyị gwara unu wee sio na a na-akpa arụ na ha akpachi ike maka ego a na-akwụ ndị ọrụ bekee. Kemgbe a bịanyere aka, ndị ọrụ bekee na-efe isi kpakakpaka na-ekwu na ọ bụ ekwu ihe e kwuru ka a na-emezi, mere na akpọrọ ha okwu a na-eme nzukọ na-akpa alụlụ ya. Lekwa akara ekwentị ga-eji wee tinye ọnụ nwanne ya maọbụ nwafọ Igbo na-asụ Igbo ọfụma. Akara ekwentị a ka ị ga-eji wee tinye ọnụ okwu ozugbo na mbata ya bụ 09097711009 maọbụ 09023111009. Mbata ozugbo na-agbapa ekwentị ka anyị wee tinye ebe ya ọnụ. Abụ m Chizzy na ana m abịa. Anyị gwara unu na ịchọ ichi ọnụ n'okwu ị gaghị atinye ya asụsụ ọzọ ma ole asụsụ ị ga-atịrịrị ya abụọ asụsụ Igbo yele. Nwanne m nwoke gbarịala anyị anụ n'ihe ikwuru ndị na-agwakwanụ na alụ ya maka na ha na-ege mana ịchọ iti ọnụ n'okwu n'ọnụ ka afa gị ga-abịarịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele, ị gaghị agwa ya ọgwa ma ole. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Nde ka ị mere nwanne? Emeka, ọ ga-adịrịrị gị na mma. Ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya, onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo, onye ama ngwa na ebe o si aga akpa na ama ebe ọ na-eji. Nke a bụ eziokwu. Ịchọ itinye ọnụ n'okwu ị ga-asụrụ Igbo yele ya akwụkwọ ya ọgwụ. Gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne mmadụ ndị ka ị mere? Ọ chọghị ya emere ka gbuzuru. Ekene m gị nna anyị ọkaloke Deyo. Jekwara maka mechi ugwuele ya gị na-eto ọkanga. Eji de mana mbugharị we ka o si do mana n'ike n'ike Chineke ọ ga-anọ ebe a echi. Ọ na mfe na ị ga-ekwe m nkwari na-abịa bụ n'afọ m ga kemgbe ruo taa.
nwanne ibe ya ka n'aka cheta akara m ife a na-eme ya aga m na-echeta gị n'ọkọta ọkarị biko ka m gbapụrụ ọsọ tinye m n'okwu nwanne ịma na ndị ọha na eze ndị Igbo ijefu nwoke a ọsọkwa ya ejechiri ute ji ebe a ewekwu ihe nwoke afọ ọkwa ndị Igbo n'ahịa ma echi ka ngwakwa gị na Chizzy ka ngwakwa gị eziokwu nwoke akpọkwa ndị Igbo asị ọsọgodo ya jechiri ute na pilo dị na ebe ahụ ka m chetara gị nwanne m na ọ bụ sọsọ ndị ọha na eze emere nzukọ ndị isi ndị na-achị obodo dị iche iche n'ala Igbo ndị onye isi ọchị obodo Abịa bụ onye isi ndị na-achị ndị Igbo n'ala Igbo ha wee nọ n'Enugu wee mee nzukọ nke aka na-achị obodo Enugu ya bụ nwa Ifeanyị ugwu anyị wee nọrọ ebe ahụ ma aka na-achị obodo Abịa nwa ikpeazụ bịakwara ha wee mesịa nzukọ ha wee sị na ndị ndu ndị Igbo ndị sogozi ndị ichie ndị na-achịgosi otu dị iche iche na ndị eji biri n'ala Igbo ga-eso ha ya bụkwa ndị so ha kwa mee nzukọ ahụ ga-esokwa ha wee jee fụọ onye isi ala ka a kpaa maka ọdịmma ndị Igbo ọ bụ mkpụrụ ụbọchị 3 gara aga ka e mere nke a wee kwuo na tata na ha ga-agaje fụọ onye isi ala kọrọ onye isi ala maka ọdịmma ndị Igbo anyị wee na-ekwu na icheta ihe na-eme n'ala Igbo gbaa gburugburu efu na ebe niile ma ọdụ ụgbọelu mba na mba ji abata ala Igbo emechiri ya ụzọ adịghị mma n'ala Igbo enweghị ebe ndị Igbo si esi n'osimiri na-atụpụ wee na-atụbata ihe dịgasị iche iche na akpa ndị Igbo ha wee si na ha ga-aga na ihe a ga-akọrọ onye isi ala bụ maka ọdịmma ndị Igbo ọ ya ka anyị na-ekwu anyị gwakwara unu si na emechigasịrị oke mba na mba Naịjirịa na mba ọzọ ebe esikwa atụbata ụmụ ihe dịgasị agha ka isi fụ ya wee gwa unu na si na kemgbe a bịara aka maka mbuli maọbụ itinye ego n'ego ndị opekata mpe nke ndị ọrụ bekee na kemgbe emere nke a na ndị ọrụ bekee na-asị na emechabeghị ya dịka ya si wee kwuo ha wee nọrọ wee maa ọkwa na ọ bụrụ na azaghị maọbụ mere ihe ha chọrọ na ha ga-aga ngagharị iwe n'izu ụka mana emechaziri akpọ ha nọziri ebe a sị ka ha chegodoro ka emechaa nzukọ ka ha na ndị ọchị obodo Naịjirịa kpachaa nke ofu onye gbara ọkpụrụkpụ bụ isi n'ihe gbasara ndị ọrụ bụ nwa bụ eze Ngige bụ onye isi ha na ndị otu a na-akpa nkata ọ bụ ịmụ ihe a na ihe ndị ọzọ ka anyị na-ekwu mana anyị bụ ụzọ wee gụgwọọ ma kwụọrọ dịka anyị si ekwu ya na be anyị ndị ọkụ gbara ihe dị iche iche n'obodo Ọnịsha site n'ọkụ Iweka na ndị ọkụ merụrụ arụ nke mere ụnyaahụ anyị kwuru gị ma kọtọrọ gị maka ya gwa m afọ gị na ebe isi akpọ Ọkịja niile Ọkịja ọ ga-adịrịrị gị na mma wee na-asị gị dịka imecha isi ị na-eme ka ị chọọ ezigbo egwu ihe eji wee mee ka ndị ife a metụtara ka ha diwe wee nwere otu aka a na-asị gị na ndị isi na ha na-achị ala Igbo na ha na-aga ịgwa onye isi ala ma ọgbarịkwe na-akpa ndị Igbo ife ha na-aga bụ ịgwa onye isi ala ife na-akpapa maka na onye ndu anyị bụ Nnamdi Kanu mewere ka anyị mara ife na-akpa anyị na ife na-akpa anyị bụ nnwere onwe ọnụnụ abụrụ ife eji ike anụ ọnụnụ bụ akpa tupu anụwa wee na-asị maka imechi ebe esi agbata obodo a ụtụtụ tata ana m anụ na ndị mba Ghana ọ na-ewute nke ukwuu wee na-asị ka onye isi a na-benye ya bụ ebe aka si abata nọọ ndị Igbo ka ọ na-emegide ịga n'ife na-eme n'obodo a dịka nchekwa ana m anụ na ofu mpaghara Imo steeti na-agba ọsọ
ụbọchị emere nke mbụ anyị mee ntị ka anyị nọ ime nke abụọ asụsụ anyị na-asụ ebe a bụ asụsụ Igbo ele anyị anaghị agwa ya ọgwa ma ole m ga-ewere okwu wee na-aga biko gwa m afa gị na ebe isi akpọ gwa m afa gị na ebe isi akpọ ọ dị mma ka m were onye ọzọ gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị merụ gwa m afa gị na ebe isi akpọ nwanne Olise ndị ka ị mere nwanne o ọ ga-adịrị gị na mma gaa n'iru Olise ana m atụ ọbụla ndị anyị ruo ka agwụ n'isi ala na ya nwere ụzọ esi anya o nwere ndị na-aba ya mebi njem ala ha ụzọ maka ụzọ adịghị mma nyebe ihe nna ya karịcha nke ịbụ biko agwụ n'isi ala kama ha sebiri ala wee yọọ ya ka a pụtala anyị osimiri Naija ezi ebe ahụ ga-ekwetara anyị ihe ọ ga-adị mma ana m ekele unu Olise ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị m afịa ọma nkịta ga-azụ yele yele ọ dị mma ka m nwekwara onye ọzọ nka si ebe a were nka webiko gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ Chizzy nwanne mmadụ ndị ka ị merụ ọ dị mma afa m bụ Nwabueze Nwabueze ọ ga-adịrị gị na mma esi m Enugwu akpọ gaa n'iru Nwabueze Chizzy ọnọkọ gị na mgbede a makwara mma daalụ n'ala Igbo a sị na ekwuru otu ọzọ n'isi ọdụkwu kama na mgbe e kwuru nke ha nke onye o metụtara ọcheta nọ mmadụ na-ebu Chizzy ọkwa na onye ilo ka a na-agbalụ ọtọ unu anụ ọ bụrụkwa na onye gị na ya dị n'ụlọ ọkpọkwe gị nghọta gbam ndị ma na ọ nwere nnụnụ ndị be anyị na-akpọ ngolọma pekete ya oche ibesi n'ukwu osisi o weturu elu ọba nwaanyị Igbo ọbụla amago osisi nke ọ chọrọ ibenye ya o wee bụrụ okwu bụrụ inu maka na anyị kwuru okwu ọnụ ka ndị onye na-ekwu okwu onye eji n'Igbo jee anyị okwu anyị na-ala Igbo isi anyị okwu jee sụba oyibo nke ndị bekee eji n'Igbo jee anyị okwu anyị na-ala Igbo ọfụma o wee bụrụ ya bụrụ okwu nke bụ eziokwu bụ na amagha m na nwanne anyị nwoke a na-akpọ nwa obodo ka na-ejenwu nke dị iche nzukọ maka na nzukọ anyị dozobere oge ya ọnya bụ okenye o so n'okenye na ndị a niile ịkpọgasịrị afa ha nke bụ eziokwu bụ na achọghị m ikwu okwu karịa ka ndị ọzọ nwee ike ikwu kama na onye Igbo nụrụ ilu ntụrụ amagolo ebe m si abịa maka na ha niile nọ mgbe e mechuru ụgbọ oloko okporo ụgbọ oloko akụpụrụ ndị Igbo na ha amaso kete ya bụ oke ha niile nọ mgbe ha niile nọ mgbe anyị Nwabueze nwanne m imere nke mbụ mee ntị ka m anụrụ ya maka na okwu ị na-ekwu iwu anyị bụ iwu anyị achọghị asụsụ ọzọ n'ọnụ ka asụsụ Igbo yele ka anyị chọrọ maka na ọ bụ nkwuwa ya ka ụmụnne na-abụ ji agwa onwe ha okwu n'ama dịka isi kwuo anyị na-anụ Igbo ọfụma ịtụkwa n'ilu mana ọ na-adị njọ na ọ bụrụ na atụsala mmadụ inu wee kọwara ya inu niile ya ịtụrụ ndị atụọla amagoro maka na ọ na-aba atụọla ọmala atụọla ofe isi ya n'ọfịa ngwa ka m chetara gị na ịchọ itinye ọnụ okwu n'ọnụ ka na afa gị ga-abụrịrị afọ Igbo ị gaghị asụsụ ọzọ ị gaghị eji asụsụ ọzọ gwa asụsụ ma ọ bụ atụmatụ gị ọgwa n'ọnụ ka maka ndị na-abata ọfụ nekwa akara ekwentị eji atinye ọnụ n'ọnụ ka anyị ebe a ọ bụ 08907710009 ị nwekwara ike ijiri nkịtị 9 nkịtị 2 3 1 1
otu nkịtị na itoolu wee tinye ọnụ n'okwu ka m nwekwara okwu wee na-aga. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Chizzy nwanne mmadụ. Ọ bụrụ na ogbubiri ọ gị wa jere sụba bekee. Ebolo Igbo eti ọnụ okwu ịsụ asụsụ obodo gị, ịsụ asụsụ Igbo. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Gbadata ya. Ngwa gaa n'iru. Ekenekwa gị nwanne, ndị afa gị na ebe ishi akpọ. Mgbede ọma, afa m bụ Chukwuemeka, ndị eke ebe ishi akpọ. Gaa n'iru Chukwuemeka. Ihe nweta anyị nọ n'iri uju bido since ụnyaa maka ihe mere na Anambra, ọ dị nweta n'obi. Chukwuemeka, nke a gosiziri na ọ dị ka ị naghị ege ihe anyị na-ekwu ma ọ bụ na machaghị asụsụ Igbo asụ. Anyị sịrị mmadụ agwakwanara anyị asụsụ anyị ọgwa, sụọla anyị Igbo yele eye wee na-agwara anyị ọgwa. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Afa gị na ebe ishi akpọ. Afa gị na ebe ishi akpọ. Ọ dị mma, ọ gbubiela ka m nwere onye nke. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Nwanne mmadụ, ndị ka imel. Ọkwa eze Enugu dum. Kedu maka ndị be anyị? Kedu maka ndị aka ma ngwụ? A na-emekwa omenala emechi ike. Eze mmụọ. Ọ ga-adịrịrị gị na mma nwanne. Eze ọha nọkwa ya? Ngwa Chineke ka bekee onye isi anya aka n'oge ndị Igbo maka bekee ọ na-eji ekwu obodo mana esi eji anụ maka adị ọkụkwa akpa oge ahụ a mara akpa oge ihe dị ma ji ụka eme ihe eti aka n'obi mere anyị aka ada n'ọdụ ụgbọ na-ekwu ajị nụ onye nchiri anya eka yiri nchiri anya si n'ọbara nta ejikweghị adụbakọ ga-emechi ma ji ụka emedukwu ka a ga-emere ike dị anyị maka ndị Igbo onwe ezigbo ihe ọzọ ma ndị ọrụ onwe ka ọrụ dị aba anyị ka mete ike ha ejipụtesi ya aka ka o meghere anyị ọzọ ụgbọelu anyị ga-eruwe ndị Igbo ntị ịdọkara ugbo onye ama ndị na-anwụrie ndị ma n'ọba anyị ndị na-anwụrie mmadụ na-etiri isi ka onye amaghị ya. Kwesịrị ịma na eze Enugu, eze mmụọ ndị aka ma ngwụ bụ ezigbo enyi m nwoke, mana ihe anyị nọ ebe a eme bụ ịkwalite ọdịmma ndị Igbo na omenala ndị Igbo na asụsụ ndị Igbo, ọkachasị asụsụ ka anyị na-eme n'ụbọchị nke tata iji asụsụ kpalụ, maka na ọ na-abụ ewere ka o si gbojuo odoro ụmụnne na-abụ abanye n'ime ụlọ wee gwa onwe ha okwu, maka na ọ na-abụ ezukọ otu a ọkara mma na nneji, maka na ezuka mma na nneji. Ya mere anyị na-eji asụsụ Igbo yele ihe wee na-enye ndụmọdụ ihe pụta, anyị akpa alụ ya, wepụta ya, anyị atụ ya alụ ya ka ala Igbo ga-eji wee dị mma. Nke anyị kwuru n'ụbọchị nke taa bụ maka nzukọ nke ndị na-achị anyị na obodo Igbo na ala Igbo gbaa gburugburu, ndị na-achị obodo dị iche iche nakwa ndị isi ndị ichie na-achị ndị Igbo ji eme ọnụ ka ha mechara nzukọ n'obodo Enugu na mkpụrụ ụbọchị 3 gara aga, ka ha si na ihe ga-aka mma abụọ
ka ha jee gwa onye isi ala mkpa ndị Igbo na ha na-eji efe ya maka ọdịmma ndị Igbo na enweghị ha ga-asa na-abụghị oge ha jesiri nzukọ a wee pụta ihe ha jetaziri ha bịakọọla anyị wee rụta oge aka so wee sio na emechiri oke mba Naijiria na mba ọzọ dịgasị iche iche ọkachasị nke dị na ndịda Naijiria mechie ya na ejefu na ụmụ ihe na-ekwesịghị ịbata ala anyị na ọbataghị a na-enyochakwa ụmụ ihe ndị ọzọ dị iche iche wee gwakwa gị wee sị na ndị ọrụ bekee na ka na-akpa alo maka ego ekwere maọbụ nke emegoro ọbụrụ iwu abịara aka na ya ji wee na ego ụgwọ ọnwa ha nke opekata mpe ụgwọ ọnwa ha na-ekwu maka ya aka na-akpa agba izu maka ya. Ọ bụ ihe a niile ka anyị mere, mana ihe anyị na-ekwu bụ biko ụmụ Igbo nke ọbụla anyị na-eme ka anyị bido n'oge bido ugbu a fụba onwe anyị n'anya, fụba nke anyị n'anya, fụba asụsụ anyị n'anya. Ịfụ nwanne gị jishi ike. Ọ bụrụ eziokwu na anaghị amụ aka ekpe na nka, maka na afọ m na ewegoro ndị ewezi ịgwa gị nke bụ eziokwu, maka na kemgbe ụwa ha ụfọdụ n'ime ya anaghị asụ asụsụ enweghị ihe ha ji ihe Igbo kpọrọ. Ụfọdụ bụ ihe si mba ọzọ ka ha ji aya isi. Ụfọdụ bụ ihe ji ma nke dị mma ma nke ọjọọ ka ha ji aya isi. Ụfọdụ bụ ndị ga-afụ nwanne ha ka ha ga-ekene ụmụnne ha kene onye Igbo n'asụsụ Igbo, jiri asụsụ Igbo gwa ya eziokwu, a na-asụ eri na-egbuji na-asụ asụsụ ndị ọzọ jiri ya na-akpa nganga. Ọ na-eme ihere. Mmadụ one mba one ji asụsụ gị akpa nganga, mana ekene rịdị Chineke maka na mbọ anyị na-agbashi ike na ụmụ Igbo ndị ọzọ. Ije na China, ndị China ejina wee ji nwayọọ na-asụ Igbo na-akụzikwara ụmụ ha Igbo, maka na ndị afụta n'ebe ihe ewe ihe na-agwa ha ihe ha na ha asụ Igbo. Ndị ọzọ nwayọọ nwayọọ na-asụ Igbo maka gịnị? Maka na ụfọdụ n'ime anyị ọ dị ka anyị nwa ji Igbo anyị isi. Ihe niile anyị na-eme bụ maka Igbo, asụsụ Igbo. Ebe ọ bụla ịgbanye na-afụ ihe gbasara Igbo ka anyị na-akwado ya. Anyị ji Igbo agwa ndị ọsa okwu, iwe ike kpọọ ya ndị ọcha, ọ bụ ihe a na-akpọ ha. Anyị ji Igbo agwa ndị ọcha okwu mere na ha bịara ugbu a wee tọzie ntị na na-amụ Igbo na-asụzụ Igbo. Ya bụ gịwa nọ n'ime obodo, gịwa bụ nwa afọ Igbo, zake n'afọ Igbo, suke n'asụsụ Igbo ka o wee dị mma. Maka na ọ na-abụ esi n'ụlọ mara mma pụọ n'ama ọtọ ụtọ nke ukwuu. Ọ bụghị ije igbuchara asụsụ mba ọzọ ijiri ya na-akpa nganga ihe niile nke ndị mba ọzọ. Ọkwa ịfụnanụ ka obodo onye ọbụla na-eti ugbu a emechiela oke na oke. Ụfọdụ na-eti mkpu maka na ụfọdụ ụtọrọ na nke si na mba ọzọ bụrụ ohu rie ihe si mba ọzọ. Ụfọdụ bụ ndị ihe niile gbasara ha ka a na-atụbatara ha. Ụfọdụ ka atụbatara ma chi ha. Ụfọdụ anaghị efe chi nna nna ha. Ụfọdụ ndị ọzọ si n'ebe ọzọ atụbatara ha, ha hafụ ihe niile gbasara ha. Leenu, mmadụ ga-anọ ọ gaghị aza afa nna ya, ọ gaghị aza afa nke ya, ọ gaghị aza afa Igbo, ọ gaghị asụ Igbo, ọ gaghịkwana efe Chineke Igbo. Biko udo dị otu a, gịnị ka a ga-agwa ya? Ị naghị efe chi Igbo, Chineke kere Igbo n'ụzọ Igbo. Ihe ị na-efe bụ ihe niile si osi, nri ị na-eri isi esi. Afa gị esi atụbatara gị ya, chi na-efe atụbatara gị ya, ihe niile ị na-eme atụbatara gị atụbata. Ugbu a emechiela. Ọ bụzi na ndị obodo asịzịa na-enwe ihe jikọrọ gị na ha ịtọ. Ihe m na-asị bụ ka ị ghara ịtọ n'ohu, maka na nke a mmadụ iji aka ya kee onwe ya agbụ, kee onwe ya bụrụ ohu ihe ihe gbasara ndị ọzọ, ebe Chineke Chukwu ukwu gọziri ala Igbo, gọzie gị dịka nwa afọ Igbo. Chineke gọziri ụmụ Igbo n'eziokwu, nye ha ezigbo asụsụ, nye ha ezigbo obodo, ịkọ nri kwuo n'oge ya, nyekwa ha amamihe,
ndị nna nna anyị ha wee bido n'oge wee kpụba ụzụ na-akwa nka na-eme ihe niile, wee lụzie ndị a jiri nke ọzọ wee bịa napụ ihe anyị nke anyị niile, wee mezie anyị bụrụ ohu ye ha n'ihe niile ha, ma chi ha ma afa ha ma nri ha. Enweghịzi ihe mmadụ ga-eme isi ya na mmadụ na-eme ihe Igbo, onye ahụ eyobezi a ga-eyo. Biko onye ahụ na-eyo ga-eyo, ọ gịwa kwesịrị iyo ya eyo, maka na ọ bụrụ ezigbo mmadụ. Ezigbo mmadụ na-ekwere zọba nke nna ya, zọba nke obodo ya, ka obodo ya wee dị mma. Atana m akị ji ya eze, echi ya eme ya n'ụzọ omenala. Atụọla ọmala ọmala, atụọla ofe ka ofe isi ya n'ọfịa. Biko nwa afọ Igbo, biko dododo, fụ obodo gị n'anya, fụ Chineke ndị Igbo n'anya. Ekelela m Tochukwu, ya bụ nwa Chibueze, maka na a na-ekwu ije na Kpakpando TV, ya bụ onyonyo Kpakpando nke nọ na ọwara ebe a na-ekiri onyonyo na mba ụwa gbaa gburugburu. Ọ bụ Tochukwu nwa Chibueze na-ebuba ya. Abụ m Chizzy Ani.